Ndị be anyị ndewo nụ. Anyị kenekwa m nụ. Ọ bụ nwanne unu nwaanyị Unaeze Onyinyechi onye na-eweta unu ihe omume onye Igbo. Anọ m na Anambra steeti. Anọ m na Aguleri nke dị na Anambra steeti. Ebe a m na ugbu a bụ ebe a na-akpọ mmiri Ọmambala Aguleri. Dịka m si gwa unu na nkọwa mụ na onye eze mere, m gwara unu na mma bịa na mmiri abụ mmiri Aguleri bịa gosi unu ya bụ mmiri. Ọ bụ na ị na-anya site na mgbago ebe a ruo na mgbada ebe a, ya bụ mmiri a ka a na-akpọ mmiri Ọmambala. N'olu ndị iti, this is river Ọmambala. Ndewo. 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 Funite egwu onye ma ndewo. Ndewo. Aha gakwanụ gịnị? Aha m bụ Chinenye. Chinenye. Ị bụ onye ebe? Onye Aguleri. Aguleri. Kekwa ị na-eme ebe a na? Abịa m ka nne mmiri ka mara otu mmiri si dị. Ị bịara, ọ sị na ọ bịara kwuo nne mmiri ka ọ mara otu mmiri si. Ya na mmiri na-abịa na-ana. Ị chọrọ ịma ma ọ bịago? Ọ dị mma. Ndewo. Daalụ. I'm going to I'm going to it's going to side down no if I na prayer ezi agụ otu Aguleri ụzọ abụ ụzọ leading to ezi agụ otu Aguleri that is same ezi agụ otu come from ụzọ leading to Enugu to Aguleri we can to the other side we have full bridge along there oh new bridge our new governor William Obiano Lola Aguleri so na ino ebe anu ata na mmiri ije ọgbụgba mmiri ọbịbịa ndị obodo anyị na-akpa ije ọgbụgba ọgbala only many places na Aguleri so ọ bụla ebe akọtụtasịla anyị and obodo ebe anu afọ na na-asagodi moto na anyị mechie onye ahụ bịba anyị na-ebe anyị n'ụbọchị ndewo mmiri a na-akwa ebe a na ọsọ ụgbọala na ihe ndị a dị iche iche ka a na-asa ebe a na-ata a na-egwu ya egwu mmadụ nwere ike ịbịa gwuo ya bụ mmiri. Okay, mmiri anọghị ya ka a na-akpọ Ọmambala River. Ọmambala River related to River Niger. A na-akụta azụ na mmiri a na-akọkwa nri some parts ebe mmiri na-emepụta obere ka ndị a na-akakọwa n'akụkụ ọ bụrụ so moto ka a na-asa arụ a na-aṅụkwa ya aṅụ ejikwa esi nri ọ na-emegbu na-egbolu anyị menete ibe dị iche iche. Mmiri a bụ Ọmambala ọsọ mmiri a ọ na-anabata onye bịara abịa ọsọ ndị Anambra ka ọ na-anabata? Mmiri bụ Ọmambala o nwere problem o nwere nsogbu mmiri rifụliasị mmiri dị mma mmiri nwere obi ọma osika ji abịa asị mmiri dị mma mmiri nwere obi ọma bụ na many people kpọba ya na mmiri a kpọba ya ese bayara m ibe ya asọba dị just something we come out from the bottom of the water save their life. Many people, even strangers, even the indigenous of the community. So, what on your beach? Or middle one in Ndewo. Biko ndị na-ana m na-akwa ebe a na onwe ụzọ si ebe a wee gaba ya bụ village ọzọ ma nke ọzọ. Sure. Ụzọ anụ bụ ụzọ gatu esi agụla otu gatu Enugu otu olulu Kogi this road. Only the two ebe anyị nwere Port Oil, Anambra State. Ọ dị mma. Daalụ.